The number right here. I didn't measure menu before. I didn't chip menu before. Kiabu the first time. Nga run shinu tiara vote. Nga run do bibi. Shinu biko na di tiaram aga me dada. No tiaram aga me pasa pasa. Because my people in the OBB today can men assure that OBB has been liberated. No, you're going to 1 year. I will be the voice for OBB people. Bishop, I can have Bishop Okai, Bishop Okai. Can it do me? Yo se mama ije de hunga likikure so elu kama weriri onye kun kwaji n'ugwo ikura akwa abewu kopuga ala o me kobre gu kopuga o me bre gu kopuga ndi ka boye jijilaga asa deke ya deke siadia ehuna amekuwa na obla o diabla kisimaka oluoba iku ya me zinwaki fun loba makala kene kinga mbe ku now yen biseka dileo ezukweru ale dileo de la konka bezukweru ale ezukweru ale bo owo iwe so oloba ni die mimi ndị ba ndị Igbo na-afụnanụ ọlụ anyị esika ife a na-akpọ Unify Igbo o siri ike negodu ndị niile ụnụ na-afụ ha anọcha na steeti a na-akpọ Rivers ndị awụ ụdị ndị ụzọ ịtọ na-asụcha Igbo nke chief unu fụrụ eze wụ eze ndị ọgba ebe a na-akpọ ọgba na Rivers steeti nke ọzọ wụlụ eche nke ọzọ wụlụ Ikwere Emoha ha ncha niile na-asụcha Igbo mana kedu ka ọ dị na ọlụ anyị na-alụ kịta awụ ka anyị mee ka ha kweta na ha awụ ndị Igbo heo unu nụchara ife niile ha na-asụ osote agbasaa nnọọ daz dị nnọọ nghọta ya fịa ha ahụ mana ha jụrụ ajụ na ha awụ ndị Igbo ọlụ anyị na Unify Igbo project bụ ka anyị jee zie ha ozi ọma nchịkọta ndị Igbo anyị ya na-emekwana nke anyị enwere ike onweghị onye anyị na-afọs ka ọ join anyị ma ọ bụ ka ọ wụrụ Igbo
mana anyị na-agwa ha eziokwu ụnụ afụna na ụnụ gasịrị ife dị na ha sụrụ ọ ife mwute na n'agbanyeghị na ụfọdụ n'ime ha karịa anyị ma wee wụrụ ndị Igbo mana ha na-ajụ Igbo ajụ. Mana ka ife anyị emekwa dịka ntị ikwu, anyị ya na-alụ ọlụ anyị na-aga. Onweghị onye anyị eji ike mee ka ọ ghọọ onye Igbo. Ife ị chọrọ ewe wụrụ anyị nwawo ka anyị zisa oziọma, anyị zichaa oziọma anyị agafee na-emekwa ife ndị ọzọ. Anyị emechaa ụfọdụ a na-ayọ ayọ na ha chọrọ iwu ndị Igbo, mana ka anyị jegoro hazie ọnọdụ ndị be anyị. Ọ dịkwa na egwu ife niile ndị Igbo na-eme ka ha na-eme, asụsụ ndị Igbo, nne ndị Igbo, omenala ndị Igbo, ụdị akwa ndị Igbo na-eyi, ụdị ife ndị Igbo niile na-eme, mana maka divide and rule map ka ha ji esi na ọha ya. A sị na ike agwụgo m ịbịa na ekpesa mbịa ha na-atụpụ okwu etu esi ezisa oziọma. Anyị nwere ọrụ ị na-ezisa oziọma, mana ntọgata ha dịrị ha. Anyị ya tọghatanwu ha onye o metụrụ n'obi, malụkwa na mmalụ na onwekwara ndị anyị na ha kwụ sitekwara n'ebe a. Nwere ndị anyị na ha kwụ na sonye n'ife anyị na-eme. Ngwa na ebe a ka ntị ka nhapụ ya.